Igbo ndị ọma na-ege ntị, ekenekwa m na anyị abịakwa ọzọ. Ife anyị ji wee bịa n'ụbọchị taata bụ maka gịnị? Hypothesis. Ọ na-abịa yuzu ekwu okwu hypothesis a ụfọdụ ụmụaka Igbo atụba egwu maka na ọ na-ada gbowa hypothesis. Kedu ife bụ hypothesis? That is the basic question. Gịnị bụ hypothesis? Mgbe ka anyị tụlee anya na etu esi wee dị ya na nke ndị oyibo. Hypothesis is a concept or idea that is tested through research and experiments. In other words, it is a tentative prediction about the outcome of a study that can be tested by research. It is developed before the data is collected based on existing body of knowledge in a particular area of study. Data is then collected, analyzed, and used to support or negate the hypothesis, arriving at a definite conclusion at the end of the research. So, ndị be anyị, gịnị bụ hypothesis? Hypothesis bụ ife ichelu tụpụta ya sị okay, anyị enwe Biafra, for example. Anyị enwe Biafra is a hypothesis. Maka niile ga anya fụ ka ndị na-agba mbọ maka ife Biafra na Ferike Ojukwu atara igo, omesikwa Wazulike bata, omesikwa Nnamdi Kanu bata, and onwelu ndị dị iche iche na-agba mbọ maka ife Biafra. So nwere ike hypothesis ga-abụrụ n'ife ịchọ ide that anyị ga-enwe Biafra. That is hypothesis. Na ịbịazie n'ife ị na-ede, igosi anyị ka anyị esi wee nwe ya bụ Biafra. Maka na ife your intelligent guess is that na ya enwe Biafra. Mana abụrụ sọsọ na-ekwuru ekwu due to no ife academic writing, ya abịazi kọwazie ife kpatalụ a ga-eji nwe Biafra. Mana mala mana hypothesis bụ nke dropụrụ statement dropụ wee chọzi ide ede wee chọọ idefendizie. Ịbịazịa enwere two types: null hypothesis and alternative hypothesis. Kedu ife nke a bụ gbado? Nke null nwa bụ na n'ikwu na ya enwe Biafra, fụsịa reason a ya eji wee nwe ya Biafra na pepa gị dee anya na eziokwu na ya enwe ya bụ Biafra. Mana mgbe ị debe ede dechechechesia igosi anyị ife kpatalụnụ a ga-eji nwe Biafra, support that your hypothesis, which is na ya enwe Biafra. Hypothesis gị bụ na ya enwe Biafra. So i wee bịazie n'ebe ị na-ede ede wee sọpọtụzie ife niile ide nye gị sign, enwere any sign gosi na ya enwere Biafra. That is no hypothesis. Then alternative hypothesis bụ na idekọsi ife niile anwa make that your hypothesis na ya enwe Biafra. I wee debe dechesia bịazie chọpụta na ọ dịrọkwa possible. Na ọ dịrọ possible. Na ọ dịrọ possible anwa mean that na alternative hypothesis mean na ife anwe ide project na ọ dabasịrọ. Maka na variables dị available. O nwere ife gosi na ya enwe this Biafra. Maka na mgbe oge nke Ojukwu mere efugoni ọ dịka ya enweghị ya, ewee nụọ n'ọgụ nụsị ọgụ enwere ya. Emesikwa Wazulike buta, emesi ife niile enwere ya. Nnamdi Kanu pụta, anyị ka nọkwa taa a na-achọ Biafra. And a lot of people, ife nji welu Biafran example bụ maka ka o wee nke dị anyị na ngada ka anyị wee ghọta ya ọfụma na no hypothesis bụ na intelligent guess gị n'ife ị na-ede drop before idebe wee bịazi dependizie na pepa ahụ ị na-ede defending gị anwa i wee gwa onwe gị ọ dị gị ka ọ bụ eziokwu, enwere any change, enwere any sign kpata na ya nwere Biafra. Nya bụ no hypothesis. Then mana the same paper ga nwekwa i wee fụsịa wetesịa variables, wetesịa ife ụfọdụ o doo gị anya na ọ dịrọ possible na ya enwe Biafra. Maka na ndị ilo karịrị akarị, ndị si na ya enwere ya erike, ife kpata ya ejiri onwe ya karịrị akarị. That is alternative hypothesis. Ife a na etu nsi akọwa ya nwere ike aghọtafie nye, nwekwa ike ịghọta ya, mana ife njichọ yuzu nke a ka anyị mara ma o nwee ike ilu anya ụlọ aghọta ya ọfụma in this way. Abịaza ka esi wee dị n'oyibo nakwa ife ọ dị no hypothesis
It expresses the idea of no difference in the observation. Yes. Hypothesis given na yenwe Biafra. Iwe mee research niile inwe mechese chọpụta na onwere ife ya anabụ inwe Biafra. Shows equality level between variables in observation. Yes, because niile ga anya ka ife kpata anụ ịbịa na United Nations elements or standard ndị ọbụla inwe country fa na ọ dị ka ndị Biafra enwetaghị ya. Ọ bụ na ọsọsọ 5 states or 7 states or 8 states na-achọ ime ya bifa na fa nwesịrị ya. Therefore, na onwere ife ya anabụ ka Biafra na-ekwu ka na-enwetanya ya. In this, we are sure that our expectation will definitely happen. Yes, because of that, na due to na-enwego ife na-eme ka e wee nwee states according to United Nations na-enwere ya na agitation of this Biafra. Therefore, kedu ife jizini? That is no hypothesis. Maka na ife na-eche na ife chọpụtala yitebelu onwere any change, onwere ife gosi na ọ dịrọ possible. Mana abịazịa na alternative, it expresses the idea of a conflict or difference in the observation. This na ya enwe Biafra. Mana na ebe ezikwanụ onye ya enyezi gị nke ka o yesi wee pụta. Enwere senators, enwere House of Reps na Nigeria. Kedu ife na-ekwu maka ya? Ifrozia na conflict adịgo. Maka na ndị na-elite na maka Nigeria nwee ike fa ya chọrọ ka ọ dị possible. There is inequality between the variables in observation. Yes. Other fancha buru maka na this na enwe Biafra is a common thing in Nigerian constitution. Agitation. Everybody is free to express himself or herself. Is free. But the point is that na inwetazie silike or dabara. You have alternative hypothesis in your writing. In this, we expect things to happen. It is the hypothesis that a researcher wants to test. So, onye bụ ife na-aga wee na-enyo wee maa ma ọ ya dị possible. Ya bụ na nsị ka anyị kọwaa, mana nkọwa anụnwa m na-akọwa enwekwara ndị prọfesọs bụ ndị Igbo na-akụzizi na universities dị n'ala Igbo. Ife a na-akọwa fa nwesịrị afọ a na-akpọ ya. Fa nwesịrị ka fa ya esi kọwa ya ọfụma, mana ka m si wee ghọta nke m ka m kọwago kịta na academic writing ị na-ede na-enwe ife a na-akpọ hypothesis. Hypothesis pụtalụ ife ichelu debe wee chọzi ide akwụkwọ. Ife ahụ ichelu debe bụ ka a na-akpọ intelligent guess, ife guess. And eji m example nke anụnwa wee maa ma ọ ya elu ụlọ. Example, my hypothesis bụ gịnị? Na ya enwe Biafra. Mana enwe 2 types of hypothesis ife ihe defend n'akwụkwọ gị. Nke bụ null and nke bụ alternative. Nke bụ null hypothesis bụ nke anwa ichesi ọdaba. Mana nke bụ alternative na etu ahụ isi chesi ya na ọdabara etu anwa. Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Ka ọ dịkwa. Maka na ndị be anyị si na ka ọ dịba adịbala ive. Anyị na-aga n'iru na this our class. Eluzokwa na ịga na-esonye anyị, kpọta mmụ akwụkwọ ndị ọzọ ka fa na-esonye anyị. Daalụnụ.